na-asụ bụ ka ọ ga-esi mekọtakwa anyị ofu. O nweburu ụgwọ ọ zụrụ na mbụ ọkwa ifu na-enweta ego President General Ọhaneze o wee si n'ọba mmiri wee pụta aga wetezie Anioma steeti. Ọ bụ na ihe n'Igbo na-achọ imekọ ofu, ọ bụ na ozugbe ka unu mara ihe mama abịa na-eme. O nwere ihe kwuru na newspaper na ọ hụrụ ndị university a na-akpọ Sports University n'Obegego na onye megoro ya si na Idumuje Ugbokoro, the first sports university in Africa. Ọbụrụ m aka ego obodo a sịrị m bido ọgwụ ahụ ị na-azụ anyị na ya azụ okwu ị na-azụ si soro gawa na-adị ndị Anioma nwa amaala sịrị na ọ chọrọ ịbụ gọvanọ Anioma unu asịkwana ịbụ gọvanọ mana ebe ọ na-aga tere aka achọrọ m ikwu ebe ọ na-aga na ụlọ Chukwu ya gara ebe ahụ ọ na-aga ononuru ihe m kwuru ya gara gọvanọ ịgba asị na elementary 6 ịbịawa na elementary 1 ọ bụ ihe a na-eme eme nna anyị bụ soro okwu ahụ gawa n'ihu tapụrụ ndị ụkwụ a ka ha bụrụ gọvanọ Anioma steeti ọkwa ya ọkwa ndị ụkwụ a ha bụrụ gọvanọ Anioma steeti ka His Excellency Munir zuru okpu ahụ ọ na-azụ ọkwa ihe anyị na-ekele ndị Opobo nọ n'ebe a ndị Boni nọ n'ebe a ndị Igbo aka nọ n'ebe a dị niile bụ ndị Igbo si na Akwa Ibom na Benue na Kogi nọ n'ebe a ị nwere ike iji n'ihe gị n'aka otu a iji siri ike ọghọm nke onye ọzọ ma ọ bụ anyị nwere ma ọ bụ nwatakịrị ịmụ ma ọ bụ asụsụ ị na-asụ ma ọ bụ ọfịs elu ị nwere ike iji ihe gị n'aka iji siri ike ọghọm nke onye ọzọ mgbe Igbo tetara n'ụra nke by the way ị gaa na Yoruba dialects asịrị 1000 ndị Njọ ga-abụ ihe onye Njọ na-ekwu ibe ha ị gaa na Britain onye Lọkọta ga-abụ ihe onye Newcastle na-ekwu ma ha bụ ofu ndị n'ihi nke ahụ na-ekwu asụsụ anyị na-asụ anyị agafego n'ebe ahụ anyị adịghị ekwuzi nke ahụ maka anyị Igbo agbago na ha bụ ofu na ọkụ ha mụnyere n'ebe anyị nọ bụ ndị ọzọ mụnyere ya ọ bụrụ anyị mụnyere ọ bụrụ ndị Igbo na-asị na ha bụ ofu mgbe aha nyere o nwere mgbe ndị Igbo na-asị na ha bụrụ Igbo o nwere kama na o nwere ndị na-asị asị nwadị bụrụ abụrụ Igbo o nwere mgbe ndị Anioma na-asị na ha bụrụ Igbo o nwere onye Anioma na-apụta o nwere ofu ebe ndị Anioma almost 6 million people at least 4 million although when he said out of this 4 million na Anioma bụrụ Igbo ọ bụ ndị a na-enye ego ebe a na-enye ha sị na-ele ihe na-ele ha wekata ha achọ onye Anioma ha ga-awa n'anya mana o nwere onye na-ege ha ntị ugbu a the only reasonable and logical and strategic state to be created for the Igbo nation is Anioma state. In His Excellency name Moko 31st August 2024 when we expect to last meeting in Africa. Maka, this Anioma state is beneficial to the rock of the Delta state. He can enable the Delta state to take care of themselves. New Robo, new Soko, new Chop, new
ego ha ga-eji na-ewere okwu asaba asịsị na ka ndị ọmalego onwe ha anya nke mere Anambra steeti ga-abarịta anyị ọrụ uru barụkwa ọrụ ndị Ishieke uru bara Yoruba uru bara Isoko uru bụrụ uru nye ndị njọ anyị ọma bụ ngozi nye mmadụ niile anyị ọma bụkwa ngozi nye ndị Igbo niile anyị ọma agara afụfụ kemgbe ụwa bidoro anyị ama jewa akọwa ihe ọzọ emere na anyị ọma nke a rụrụ ọkụ Biafra ọ bụ ndị Anambra bụ ya karịa ndị ọzọ ka afụfụ dị n'ime ya gbanya mmiri akwa dị n'ime ya ka anyị medobe n'ebe ahụ a sị na m ga-agụ ihe ngụa nkeji iri gbana onye ọzọ abịa gụọ nke ya Igbo mma mmadụ Civil War and the Igbo nation today and tomorrow. A paper delivered at a conference held under the auspices of the Igbo Unification Movement in collaboration with the Dynasty Ubia Socio-Cultural Organization at the Jezebel Hotel and Suites, Opanam, from 29 to 30th August 2025 by my humble self. Basic facts on Igbo. Number one, what is the meaning of Igbo? How old are the Igbo and how was Igbo land formed? The word Igbo has evolved in meanings among a number of non-Igbo ethnic groups, but in one way or the other, still traceable to the Igbo peoples themselves. In fact, expressing the extensive influence of Igbo in the equatorial regions. The Igbo people, specifically, the name is an elliptical rotation of Igbo or the ancient people. From that in archaeologists they lived before Adam findings, added to some other writers, there is strong evidence that Igbo land would have been the domain of the ancient Homo sapiens. Igbo land is peopled by sundry autochthons, primary migrants, returning exiles, the assimilate, and the continuous influence of modern settlers. Number two question, are Igbo the only nation with many dialects? Are many dialects bad for the people? All languages have dialects. Dialects express environmental and other peculiarities of sections of the same group. Dialects are good for a language because they enlarge the vocabulary and enrich the culture. Igbo have generally fewer dialects compared to peoples on the same side. And unlike many others, Igbo dialects are mutually intelligible. Number three question, are the Igbo landlocked? See the answer. If the Igbo were landlocked, they could not have become a great maritime nation that helped open and develop the Western Hemisphere, especially the Americas. Igbo have three major coastal ports, Igbo, Port Harcourt, Obani, Oni, and Ogogo. All of them opened, developed, owned, and used by Igbo without the help of anybody. They also use the coastal ports of neighbors and find missing. Number four question. Number four question. Is there anything like call Igbo? There is nothing like call Igbo. More original, nearly, greater, or lesser Igbo. Igbo and so on. Except in the minds and mentalities of those who are always trying their best to turn Igbo into wicked pieces for divide and rule. Sow seeds of discord and destroy the Igbo. The Igbo are one. Almost 100% homogeneous in language, culture, democratic traditions, whether republican village democracy, constitutional monarchy, or general outfit. Over here at Tomochi, Bam Chekano in the work, His Excellency in the work. The Igbo will Igbo now, for the first time, I'm not overpraising him. After see, this is the first time we have had another philosopher in government. This is the first time
of the east of God in Britain, where the you need this articulation. Now, you know that. But this is not a normal politician in Nigeria. Nobody ever did. People want a South Pole, to organize into malaria. She know what I this man in Nigeria. Who are possible governor? Big man governor. India president in Nigeria, and then Nigeria so who will have look at the way they want Mana, so Mana, no master. In Lokacha, they will say. So, I thought the chef was a center of dispensal or origin of Igbo. Or instead, the center of civilization of Igbo. But many Igbo groups dispersed from Ori or have relationship with Ori, like they also did from other places through a process of segmentation. Let's say, Igbo alternatives were also players of higher technology, geological and other civilization that define part of ancient Igbo society. Ancient Igbo played a very significant role in the evolution of Igbo nation. But they were also major contributions from other sources. And then question number 6. I mentioned other sources of Igbo civilization. Given Marabonibo Ogogo, Obriko, Marafiko, Abo He, Abuju Asaba, Benin, Ekonibo, Ile-Ife, Leja, Okigwe. These were all centers of Igbo civilization at one point or the other. If Benin had to say, Ndi Benin Oduduwa was a self-exiled prince of Benin. Hana Paul also. Then Obukasha Orania, who came back and established the Benin kingdom. He came in line, I don't need to be that Benin. What has happened to the people? That people that believe, who need show where they go when they cross. My natural Jeba, only when it is gone, give me Igbo. It's a privilege. Like people, military preparators to Abugo, time magazine, can be with a very Siradu. We take preparators to the campaign. Na Mozambique by the Indian Ocean. The historical nature of Igbo people. A young Fulani nation can do here, carries Fulani history in his head. Only Jordan, only Yoruba, whether I like your own history, how will you? But we go there to Kahabana history. This should be a trigger for the knowledge of Igbo history. This organization by the young ones. China, you be historically conscious because history is the killing field. History bring back I got to see it also. I got no, he will just share the also. To say you will not think it, to say it, also, every to say it, history. Language. Even if you were down with it, you got to down with it. To have those who go with it, or don't let it. I never tell you in the hand. But nobody can to say you when you can. Your history is your banner, is your weapon. With people, but you know. So, every here, about you, is answer the question. Every chapter. Can you hear Nigeria? Just in case you wear my chair, Baboni, or Baboni. Say, I said, I have a weapon and never. Oh, when you also carry I never seen access to the books. How can you go? Can you go I never seen anybody see, or nobody see, but that is
not a very good design. It's not a friendly design. People will tell, we will tell need to the settlement tradition. So we are bringing to the Nigeria, our Nigerian counterparts. Maybe the Igbo to re-establish a goal of development in the East. We are bringing to Mr. President, create the Anambra State as a compensatory state. Everybody here had a Southeast Development Commission, another 50 billion. And there's a little other commission, every 400 billion, and they have a trillion. I see them, no, let there be something special for people as a gesture of goodwill and reconciliation in Nigeria. So, remember, which is what I distinguished senator is doing. Remember, even the restructuring modalities. Ebe anyị na-aga bụ ihe nke Nigeria ka ọ ga-esi dịrị onye ọbụla mma. Ka ndị ọbụla na-anọ na nke ha na-eme develop. Anyị asịrọ na agba akwụsị Nigeria mba mgbe m ga-akwụrụ n'ọkụ onye a na-achịkwa mgbasiri ka echi. Ọgba ọgbasiri isi ya akpọmụbị a na-akpọ Igbo Civil Society Coalition dị. Ọ sị na ihe anyị na-agwa anyị bụ na anyị ihe a ga-eme ebe ọ ga-asị asị ka abụrụ asapụ na abụna nsị na anyị chọrọ ka abụrụ n'ihi nke a na-ekele ndị anyị na-ekele ndị anyị na-asị ọ ga-adịrị unu mma. Onye wetara akwụkwọ akpọọ ya ọ bụrụ ka ọ ibe ya n'ihe unu mere amaka mụ na ọ ndị akụ ọma mere ka ndị ọma onye a na-akpọ Prọfesọ Chukwuka Okonkwo na Prọfesọ B.I.C. Ijeọma ha kụziere onye ahụ na-akpọ Ngozi Okonjo-Iweala ama m na nwatakịrị na mandoza mụ na ndị akụmama dị na mma maka mgbe ya na-akpọ ha ndị akụmama anyị na-akpọ ha ndị Igbo ibe anyị mgbe wepụta ha ọ bụrụ sị na ụtara kwetiri daba n'ofe Igbo mkpakpa